ya gaziere gị onye ọma anyị ji eme ọnụ. Anyị abatago n'oge Izu Nwanne nke tata site na onyonyo ABS Television Channel 24 nakwa Star Times 113 na Metro Digital Channel 29. Izu Nwanne bụ oge ABS wepụtara kwa Friday ọbụla ma ọkụ elekere 6 nke uhuruchi bụ oge anyị ji eneba anya n'okwu dịgasị iche iche metụtara anyị ka anyị ga-esi wee na-enwe aganiru wee na-enwe obi aṅụrị ka ọ dịrị anyị niile na mma. Ọ bụrụ na ị negara ya gburugburu gị ịbaa n'ime afịa, ịbaa na ọdụ ụgbọala, ịbaa n'ebe ọbụla ihe a na-ekwu maka nkịta bụ ekeresimesi ekeresimesi. Ọ bụ na ikuku na-eku eku na-eku ekeresimesi ekeresimesi. Ndị na-abụ abụ itinye ma redio ma telivishọn ma ebe ọbụla ị na-aga abụ ekeresimesi, ị na-aga n'okporo ụzọ fụcha ebe a chọchara ma ụlọ akụ ma ụlọ ọrụ dịgasị iche iche mma ma ọdụ ahịa, ọ bụrụ gịnị ịchọ mma oge ekeresimesi, oge pụrụ iche. O webụrụ ya, aha m bụ Ifeọma Akife, onye isi oche n'ihe mmemme Izu Nwanne. Ihe a ga-etinye ọnụ ya na nke tata bụ emume ekeresimesi. Mụ na otu ọmarịcha nwaanyị nọ n'ebe a, onye nne ka ọ bụ ma bụrụkwa onye na-alụ ọlụ oyibo. Ọ ga-anọ tata wee tinyere anyị ọnụ n'okwu n'ịkọwapụta ihe gbasara emume ekeresimesi a anyị ji n'aka. Kedu onye ọ bụ? Odoziakụ Uju Ifediba. Ị na-anya efu ka ọ na-achị, ọ na-enwe aṅụrị ekeresimesi. Nekwa ka o si wee ka ife na ọ na-ejikere maka ekeresimesi. Odoziakụ Ifediba, kene ndị be anyị. Ndị be anyị bịanụ nso ka anyị mara ihe ekeresimesi a bụ. Ọ dị mma ịnụ gị ndị be anyị, bịanụ nso, kpụdebe nso n'onyonyo ABS Television, ebe ị ga-anọ na-enwe obi aṅụrị, na-ekwu oyoyo, na-akwado maka ekeresimesi. Maka ọ bụgodu na mkpụrụ ụbọchị gara aga ABS chịkọbara ihe mmemme maka ekeresimesi anụnwa ma ịbụ abụ ma ihe mmemme obi ụtọ ndị ọzọ, maka na anyị na-eso n'ịkwalite ife a na-eme n'obodo n'ọrụ dịla anyị ime ka ndị mmadụ na-esonye n'ife a na-eme n'ịkụziri ihe na ime ha obi aṅụrị. O webụrụ ya abịa n'ebe nọ, Odoziakụ Uju Ifediba, kedu ihe bụ ekeresimesi n'echiche nke gị? Kọwa kedere anyị ihe i chere ekeresimesi bụ. N'echiche nke m, ihe ekeresimesi na-apụta bụ mgbe anyị ji echeta ọmụmụ onye nzọpụta anyị bụ Jesu Kristi, bụrụkwa mgbe ndị na-eso ya bụ Jesu Kristi ji atụle onwe ha mara ma ha ọ nọzikwa ya ma n'ime mmụọ ma na mpụta anụ arụ. Dị mma, eji echeta oge ọmụmụ onye nzọpụta bụ Jizọs Kraịst. Mana abịazịa n'ime oge ncheta ọmụmụ a, maka mma na ọ bụgo n'obodo anyị nọ na ya, n'ụwa anyị nọ na ya, n'ụwa nkịtị a, amụọ nwa na bụ oge obi aṅụrị ya na-eti mkpu, onye ọbụla na-agbata na-eweta ihe onyinye, na-eweta ihe obi aṅụrị. Mana nsị ka njụzie gị, ekeresimesi a ọ bụzikwa oge obi aṅụrị ka ọ bụ, ka ọ na-abụzi oge eji ahụta ihe dịgasị iche iche dị aṅaa? Ịmago na ekeresimesi a ụfọdụ adịghị aghọtacha ihe ọ bụ. Ụfọdụ che n'oge tigbuo zọgbuo, ụfọdụ ọ na-abụrụ ha mgbe ha ji akpa aja agwa. Maka na nghọta nke m na nghọta onye ọbụla bụ onye ya na-eso Jizọs Kraịst na-echeta maka ọmụmụ onye nzọpụta anyị anwa, o kwesịrị ịma na ekeresimesi bụ oge eji echeta ọmụmụ onye nzọpụta anyị, bụrụ oge anyị ga-eji wee tụlee mmụọ anyị, nyochaa onwe anyị, mara otu anyị si dị nkwadebe ichebiri onye nzọpụta anyị a. Mana inezi anya efu na ụfọdụ abụrụ ihe ndị a ka ha na-eme, na ụfọdụ na-abụzi mgbe ha ji akpa aja agwa na-eme ihe ọjọọ dị iche iche ka ha wee sonyete na ekeresimesi a, na-abụghị ihe onye nzọpụta amụrụ anyị ji maka ya wee bịa. Ọ dị mma, mana ịbịa n'anya kịta anụnwa dịka isi gowe okwu na ụfọdụ na-etinye aka na ihe ọjọọ dịgasị iche iche. Nwesị ka njikene gị, Odoziakụ Uju Ifediba, abịa n'ime oge ekeresimesi a kịta ka eji anụkarị enwe ihe mberede okporo ụzọ n'ebe a, enwere n'ebe ọzọ, enwe ọkụ ọgba n'ebe, enwere n'ebe ọzọ, ndị ntatalụ mmadụ, ndị oji egbe eme nke nwa azụcha ahịa dọba ihe mmadụ buru. Kedu ihe kpatara oge a ji wee bụrụ oge eji akọkarị ụmụ akụkọ ọjọọ karịa n'oge ndị ọzọ n'ime afọ? Aka na-ekwukwa ihe anwa na-ekwu na oge ekeresimesi ndị mmadụ na-abịa iru ha na-etinye aka na ihe dị ọjọọ, ihe dị ka ndị na-akwọ ụgbọala ha na-agba ọsịsọ ka ha jee kwụsị ndị mmadụ, ka ha gbachiakwa azụ jee burukwa ndị, maka na ha na-eche n'oge eji akpata ego, maka na onye ọbụla na-achọ ka o sonye na ya bụ oge ekeresimesi. Jenụwarị wee lute ọnwa Disemba ahụ ọ bụrụ oge nsonye n'ogide gwom n'oge ekeresimesi, maka na oge anwa ọ na-ekwuzi ekwu, onye ọbụla chọrọ ka o sonye.
onye ọbụla na-ewe n'oge eji achọtazi ego chefuzie ihe eji wee debe maka ekeresimesi chefuzie nọọ icheta ọmụmụ onye nzọpụta anyị ụfọdụ eweruzie nọọ mgbe ha ji achụ ego ndị mmadụ a na-ezu ori ịtọgba atụtụrụ ndị ụgbọala na-agba onye ọbụla na-ekwu onye gotechara ihe etinyecha ego maka ha wezi n'oge eji akpa ego chefuzie ihe eji debe ekeresimesi nọọ iji cheta ọmụmụ onye nzọpụta anyị iji nejere anya ka ebie ndụ dịka onye nzọpụta anyị ne ụfọdụ bịazi ha apụcha ihe niile ndị ebe niile a na-ekwu ijekwuo n'afịa onye ọbụla na-ekwu onye nwere ozuru ezuru asị dị iche iche ma ụmụ nwaanyị ma ụmụaka ma onye ọ na-asị asị dị iche iche na-eme aka ntụtụ ka o wee kpata ego krismas ka o wee sonye n'ihe a na-eme ọ ga-awabata n'obodo asị ịmakwa ndị ekecha ekike ihe dị iche iche a na-eme apụzi ọ bụ nke ndị oyibo na-asị na apụzi na trak apụzi ha akwụzi n'usoro onye anwa apụzi a na-ekwugharị ebe a na-eme ọsịsọ ndị na-eje Lagos ma ndị na-eje Abuja ma ndị na-anata a na-etinyecha ego moto mana ị na-anya ịfụ na mmanụ ụgbọala etinyeghị ego nwe ihe ọ na-tinyere ego mana ha na-ewu ya na mgbe a na nwa mgbe a bụ mgbe ha ga-eji chọtacha ego niile a ha achọta aka mgbe mbido ọnwa wee ruo n'ọnwa nke 12. Ọ dị mma daalụ. Ọ bụrụ na ị na-anya na onyonyo telivishọn gị ị ga-ahụ akara abụọ dị n'ebe ahụ akara igwe nzikọrịta ozi abụọ dị n'ebe ahụ ị ga-eji wee sonyere anyị n'ihe mmemme ọ bụrụ na ịkpọọ nke mbụ gara ịkpọọ nke abụọ ofu n'ime ha ga-agarịrị gwa anyị ihe ekeresimesi bụ n'echiche nke gị ịgwa anyị ihe kpatara ọtụtụ ndị mmadụ jizi ebinyekasị aka n'arụ na mpụ na omekome n'ime oge ekeresimesi otu a ka o kwesịrị ịdị. Ọ dị mma cheta na m gwara gị na ihe mmemme Izu Nwanne chọrọ ndị nkwado ọ chọrọ sponsorship ka anyị wee nwee ike na-aga n'iru na-apụta n'ikuku nwata ọkọrọ ihe ị ga-atụcha anya na ya anya nye aka na-agbaso ozi gbasara ihe ọma ahụ ị na-eme na ihe na-arụpụta o wee bụrụ ya na ọ na-aga ị na-akwado anya ịnwa na-akwadokwa gị wee na-agbasa ozi ihe ị na-eme maka ihe ọ na-itinye na onyonyo ABS ọ bụrụ gị ịsa mbe ya ọ bụrụ na Izu Nwanne ka ị bịara tinye ya na ọ pịachasịa gwasịa ndị mmadụ ka isi wee na-eme ihe ahụ ịfụ na ọ ga na-aga nke ọma. Ọ dị mma ka ncheta n'ebe nọ Odoziakụ Uju Ifediba n'ime oge ekeresimesi na ha na-eru ịgakwa osikapa ọnụ ọ ya etinye ego ikwe akwa ọnụ ọ ya etinye ego ikwe nke ọnụ mmanụ ọpapa tomato ihe niile ga-etinyecha ego ọ bụrụ ụgbọala nwa eji emekwu njem ọ bụrụ nke a na-agbabu $200 eje ebe nwa ọ bụzi $300 ma $5 wee na-asị otu a ka o kwesịrị ịdị kedu ihe butere ya ọ bụ n'ime oge a ka a akpata ego niile a ga-akpata o kwesịghị ịdị otu a maka ọ bụrụ na anyị sị na anyị bụ ndị na-enejere Jesu Kristi anya o kwesịghị ịdị otu a ekeresimesi bụ mgbe anyị kwesịrị iji nwayọọ o nwere ihe dịrị arị o kwesịrị ịgbadata mana dịka m si kwu na mbụ ụfọdụ na-ewe ekeresimesi mgbe eji achụta ego mgbe eji enwekarị oke uru abịazịa mgbe dị otu a onye ọbụla a na-ekwu na-eme ihe dị iche iche na-etinyecha ụfọdụ na-agbadokwali nya m mmanụ ụgbọala debe Hello? Na-aga n'iru ụfọdụ na-eje werecha ihe debecha gocha ihe dị iche iche ma mmanụ ọpụpa ma mmanụ Igbo ihe dị iche iche debecha. Hello? Ọ dị mma ọ bụrụ na ịkpọ nke mbụ ọ gaghị ịkpọ nke ọzọ ka ị wee nwee ike isonyere anyị tụnye aro ndị niile a na-akpọ anyị ọ bụrụ na ịkpọ nke mbụ ọ gaghị ịkpọ nke abụọ ka ị wee nwee ike iso anyị wee kpaa alo maka ihe gbasara emume ekeresimesi. Hello? Ndewo onye ka anyị kwudoro? Hello, kedu onye na-akpọ anyị? Onye? Eze nwa. Oriakụ Eze nwa ka ebe isi akpọ anyị Oriakụ Eze nwa. Hello. Obosi. Ị ga-akpọ ọchị anyị biko na anyị adị anụ ihe ị na-ekwu. Cheta na m gwara gị na ịkpọ nke mbụ bụ na ọgarọ ịkpọ nke ọzọ ka ọ ga-abụ onwe ihe ị chọrọ ịtụnye ka anyị wee nụ aro ị chọrọ ịtụnyere anyị. Ndewo onye ka anyị kwudolo? Hello? Onye ka anyị na-anọ? Onye?
Tochukwu ka ebe isi akpọ anyị? Obosi. Ngwa gaa n'iru ka ife ị chọrọ ikwu. Daalụ. So ka ị chere anyị esi wee mee ka ekeresimesi tọwanye ụtọ ghara ị na-abụ oge eji akọ aja akụkọ. Tochukwu from Obosi. Dị mma, ọ sị na ihe a na-eme n'oge ekeresimesi, ihe mmemme ekeresimesi anyị na-eme malụ mma. Anyị amaghị ka usoro nzikọrịta ozi si wee dị ka onwe ka o si wee dị. Hello. Onye ka anyị na-anọ? John Paul ka ebe isi akpọ anyị? Ọkaba anyị ka. Ngwa gaa n'iru nwanna. Daalụ. Mana ọtụtụ ihe bụ ihe na-eme n'oge a. Ọ bụrụ ihe eji maka ya na emume ekeresimesi ọtụtụ ndị mmadụ na-agbasa. Ọtụtụ ndị mmadụ ji oge ekeresimesi eme mpụ dị iche iche wee gbaa ekeresimesi. Mana ọ bụrụ n'ụzọ a ka Jizọs Kraịst bụ onye anyị na-eso ozi ụka eji maka ya wee na-eme ekeresimesi wee tọrọ anyị. Nke mbụ bụ na ndị mmadụ na-awọ ọgọdọ etu ukwu ha dị ha. Ụfọdụ ndị mmadụ na-ebu mmadụ ewee nwee ego, wee ego moto, wee rụọ nnụchapụ ụlọ ozugbo nke wee si n'ọnwụ ugbo. Ọ bụrụ ihe a ka Jizọs Kraịst tọrọ anya n'aka anyị. Ya bụ n'ụzọ a ga-esi wee mee emume ekeresimesi oyi ife dịka Kraịst bụ onye eji maka ya wee na-eme ekeresimesi nke izizi bụ mmadụ kwesịrị inyocha ya nke ọma. Asị ka aka nwaanyị a esi gbasara gị. Ọ bụrụ nke a bụrụ na rice local rice nwere ikike onwe jee gochie na rice bụ rice jee nwụọ ya mma rie imega na maọbụ ime maka ihe ime nkwụ dị anya. Nke bụ ọ bụrụ mmadụ kwesịrị ihe nwere Chineke na-ekonye ikike wee were ya wee leta ndị ọzọ ka mma. Ịkpa ekeresimesi ahụ mgbe ị letere onye ịka mma ya ka nwụọ ọnụ karịa ego onye ahụ metere ịka mma inye eme nke ọ bụrụ nke anyị na-akpụ ebe emume elekshọn a. Ọtụtụ ndị mmadụ kwesịrị iji oge a n'ọrụ oge a na-akpọrọ maka ekeresimesi wee megide ndị nwoke eziokwu. Nwa ndị fa na-enyocha anya fa eziokwu bụ obodo fa na-alụrụ ọrụ eziokwu. N'ụzọ dị etu a ha ncha were ekeresimesi. Ụzọ dị etu a nzọụkwụ Jizọs Kraịst ekwesịrị chọọ ka anyị mebie emanụ na kimeme. Daalụ Oga John Paul from Ọka. Ọ kọwara anyị ọfụma ihe ekeresimesi bụ na ihe o kwesịrị ịbụ etu a ga-esi wee na-eme ya o wee dị mma wee nwee ezigbote mmetụta n'ebe ndị mmadụ nọ. Hello, onye ka anyị na-anọ? Hello. Onye ka anyị na-anọ? Ka ebe isi akpọ Chidimma? Chidimma na-ekwu from Oko. Chidimma from Oko. Ngwa tinyere ọ dị mma, ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu. Ihe m chọrọ ikwu bụ maka na ihe gbasara emere ekeresimesi. Na-ekwu ihe mere ndị mmadụ ji na-ebi ndụ na-adịghị mma mgbe a na-eme ememe ekeresimesi bụ Chidimma gbatuo onyonyo telivishọn gị ka anyị na-anụ onu gị ọfụma. Ana m anụ onu na be gị. Gbatuo TV gị. Mana gbadata telivishọn gị kwuwezie. Yes, anyị na-anụ. Ihe m na-ekwu ugwu ihe mere ndị mmadụ ji ebi ndụ na-adịghị mma mgbe a na-eme emere ekeresimesi bụ maka na abụbeghị onye ahụ n'ime Jizọs. O nweghị ka mmadụ
Hello. Onye ka mmadụ ga-esi na-celebrate ọmụmụ Jizọs ebe a na-abụghị esi n'ime gị bikos n'ime mmehie ka ha nọ na-celebrate ọmụmụ Jizọs. Ana onye ọbụla na-celebrate ọmụmụ Jizọs n'ime mmehie ọmụmụ Jizọs ka ọ na-celebrate ya n'ime mmehie. Daalụ. Daalụ. Chidimma bụ itekwara anyị okwu ọzọ kịta. Halo. Onye ka anyị na-anọ? Hello, onye ka anyị na-anọ? Onyinyechi ka ebe isi akpọ? Kedu ebe isi akpọ Onyinye? Onye from Abaga na ngwata ire anyị ọnụ n'isiokwu emume ekeresimesi. Ka isi akwado nke gị Onyinye? Aka m ajụ onye ma ogotego uwe ekeresimesi maka na tụọ n'eti afọ bụ otu edere ka njọ ma ogotegokwa uwe ekeresimesi ya o wee bụrụ ya ịnụrụ ife onye kwuru okwu taa Uju Ifedeba ọ sị nọọ ndị mmadụ ị na-emerube emume ọmụmụ Jizọs Kraịst na-anabata Jizọs na ndụ ha na ọnya nwa butere mmehie. Ikwetere na nke a? Ekwetara m na nke a maka na nke a na-eweje ụkwụ ịbịa na oge nkwado emume ekeresimesi a ụfọdụ ụka dị iche iche na-eme ihe a na-akpọ retreat nya inyocha nọghalịa malụ ka esi ebi ndụ ime mmụọ maọbụ ihe anwa a na-akụzi dịka ndị na-eso Jizọs Kraịst ma ọ na-adanyezikwa abịazịa a na-eme enwe ka ụfọdụ unu ka ewepụta ofu izuụka kpọta onye ma akụzi ihe gbasatara akwụkwọ nsọ ọ na-akụzi ihe anyị iji melitekwa mmụọ ha dara ada iji wee ka ha wee sonye na emume Krismas abịa atụchacha ịmagofe nyochacha ime mmụọ kọwacha ihe dị iche iche ka ndị mmadụ wee kwado ọfụma maka ịnabata ma ọ bụ icheta ọmụmụ onye nzọpụta anyị anwa. Ekwenye m na ihe o kwuru ọfụma ka onye ọbụla machi ọ na-efe ga-ama na emume ekeresimesi abụghị mgbe eji eme tigbuo zọgbuo nọ mgbe eji eme aṅụrị ncheta ọmụmụ onye nzọpụta anyị ka ọra na onye ọma na-eji ya otu a ma ọ bụ ndị siri oyibo. Halo. Onye ka anyị na-anọ? Kedu onye kpọchiri? John Paul onwe ife ilozala igwe anyị? Ofufe ahụ nlozoloko igbe ime emume ekeresimesi n'ọnụ dịrị ndị ọ bụ ọrụ ha ndị ahanyere gwatụrụ n'aka chere m na nke a na-abụ oge pastọs Rosenfathers na ndị niile chiri echichi n'ụka kwesịrị ịghọta nke ọma ọ nkịta ka kwesịrị ịgwa ndị ha na-elekọta anya eziokwu dị n'egwu izugbo ndị niile nọ na gọọmenti ha na-abịa ụka o kwesịrị ịgwa ha na mmadụ tụrụ ego kwesịrị ka o ritecha onye ọbụla jikọrọ naanị ya emesotu ya wee wepụta ya njikọ onyinye ịkọfa okwuchukwu na ụzọ dị iche iche ihe dị otu a ịkpasu chukwu ihe ọbụghị emume ekeresimesi iji wee gaa na-eme tankiri ọbụghị emume ekeresimesi izuru ihe ọha izuru ihe dịrị gị na mmadụ ya na-eme chukwu tukwa ya ya nwụrụ onye ndị ahụ ha nyere ọtụtụ igwe atụrụ n'aka ọrụ dị otu a ịgwa. Daalụ John Paul ọ dị mgbe chiata nnebe nọ Odoziakụ Obianuju Ifedeba. N'ime oge ụfọdụ oge ekeresimesi na ha na-eru ị ga-ahụ ndị ga-eje na-azụkọ kwa ụbọchị ọ gaa ahịa ọzụta akwa ọzụta akpụkpọ ụkwụ ọzụta ihe otite ọzụta ihe oriri ọzụta ihe ọṅụṅụ wee na-asị ka njụọ ọ bụrụ iwu na mmadụ ọbụla ọkachasị ụmụ nwaanyị ọ dị ka anyị bụ ụmụ nwaanyị ka ọ na-akachasị n'isi ọ bụ iwu na mmadụ ọbụla ga-azụrịrị uwe ma ihe niile gbogbo n'oge ekeresimesi ka o wee maa na ose agba? Onye isi oche daalụ. Ndị na-eme nke a ọ bụrụ iwu maka na ị ga-enenekwa ka akpa gị ra makwa ka akpa di gị ra makwa ka ego dị n'ezinụlọ gị dị makwa na ụmụaka ga-eje akwụkwọ ma etigbucha zọgbucha n'oge ekeresimesi a ị na-egokwa ị na-echetakwa onye agbata obi gị makwa na o nwere nwa ogbenye nọ n'akụkụ gị. Ọ bụrụ na ị nwere ihe ndị a ị na-egokọsị ya igokacha ya unu richaa ṅụchaa
tigwocha mgbe o ruo na mbido arọ ụmụaka chọba ego ha ga-eji wee na ebe ha na-agụ akwụkwọ. Nke ọzọ o nwere ike mekwa nwaanyị. Ụfọdụ ụmụ nwaanyị na-etinyecha aka na ihe ọjọọ dị iche iche, ụfọdụ na-esorokwari nwoke ka e wee sonye na ihe a na-eme. Adịghị niile abụ oke ọchịchọ. Aka ya na-ene anya na-asị na ife na-esi ike na ego adịrọ, mana ibe a na ọgbakọ ụmụ nwaanyị na-adagbu ihe jezie n'otu Ọnịcha kịta ọ na-ekwu a na-etigbu Ekeresimesi. ma ndị na-adọrọ mmadụ akpa a na-eme ihe dị iche iche, na-eme ihe ọjọọ dị iche. Ụfọdụ na-ewere ego onye anịna ha nwezi, ọkacha ịbụ ụmụ nwaanyị. Onwenu nke ị nwere ọ bụrụ iwu na iyi ego, onwe akwa ị nwere sụchasịa ya ike mbọsị afọ iyili onwe ke makarịzida onye kọrọ igoro akwa ọfụ maka na yiri kịta nke m apụta bọsị ya nwa ngwa gị na ọ bụrụ efe ọfụ ịbụrụ na ọ dị ka efe Ekeresimesi. Otu a ndị kịta ya gbawekwa na Ekeresimesi, mana abịa ụfọdụ a na-ego ka etigbuo ụzọ gbuo onye di ya enyere ọ na-ebe na-akọ ọnụ dị iche iche, ichefuo n'oke di gị nwere ka ọ ga-enye gị. Oge Ekeresimesi ụmụ nwaanyị ibe m, ụmụ agbọghọbịa, ụmụ okorobịa, ndị nna, ọ bụrụ oge eji etigbu ụzọ gbuo onye nwere nke o nwe ya ju ya afọ, mana na-echetakwa nwa ogbenye ene nọ n'akụkụ gị, ndị ọlụsị ene nọ n'akụkụ gị, ụmụaka enwe nne enwe nna, na-echetakwa ha mgbe ị na-ego ihe niile ndị a na-akwakoju na be gị. Hello? Hello? Gbatunata telivishọn gị, kedu onye anyị na ya nọ? Ozuome, gbatuo TV gịrị, ana m anụ olu nna be gị. Ngwa gawa n'iru. Ozuome from Nibo, gawa n'iru. Ọ dị ka asị unu si n'obu wee gezi. Na program ahụ na-eme ọyọ maọbụrụ onwe nwasị ugbo asọ wee gbalata wee wụ na program ụ na-amaka ka eke ụzọ ugwu awụsa dị. Ihe kpatara na mmemme Krismas a ndị Igbo ji ewere emesi onwe ha ike. Anya mere na ọkọta ndị mmadụ ndị be anyị n'ugwu awụsa ọkọta ara ametaghị ụlọ 10 years ma mmadụ abatara onye anwa hapụ n'oge Ekeresimesi nata oge ọzọ. Onye hapụ n'oge Ekeresimesi nata oge ọzọ. Ịmara oge a ka esi eme ihe na-abụ uru n'ala Igbo na mitiri ụmụnna kpatara ya. Mana Ozuome onye ahụ chịkọrọ ụmụaka ya nata ọ ya akawụcha ụmụaka ndị ọzọ ma wee na-amụ ebe ha si. Ozuome, o nwere ife m chọrọ ịjụ gị. Ugwu Awụsa anụ isi wee nata ọ dị nso ka ị natala ya? Kee ka okporo ụzọ dị, kedu eti igwe ego n'ụgwọ moto? Ya ka ndị ọhịa niile m na-ekwu na onye dị famili nọ 7 families iwee gbacha lake kịta ihe a na-agbazi na-akwọ 4,000 iwegbacha m ụdị ego onye ahụ ji anata ala Igbo wee rie chekwa onye ahụ nne ya nọrọ ya wee mee tọọtụ obodo niile a na-atụ ọwụrụ ihe jọgburu onwe na nna achị biko ọnwụ na unu enwe ike laki na-enye gọọmenti advice oge elu ekele na provide yarị ndị mmadụ moto like some states eji wee nwee ike na-ebulite ndị mmadụ ka ndị kpọkọta ndị mmadụ mana ebe ha chi ụgwọ ụmụ nwanne ndị ahụ ruru fọlọng maka na ogugo moto na-eme ọkọta ha na-anata ana ọ na-agụ ha agụ anọ ọsọ this Christmas time ka ọ ya gị isi bịa n'Igbo enwocha everybody ndị mmadụ ahụkwo ụmụ ha ahụkwo ụmụ nwanne ndị ọzọ so ya ụgwọ moto wee na-eme ụkọta nọrọ ha na-eribe ọsọ adịrị adịrị ọsọ ndị Igbo anyị na-eme ndị ugwu a na-eme datin na ọ na-eri oriri a na-agba ihe a na-akpọ sala transport fees na-adị etu osi adị mana nke anyị nata kịta by this week now ụmụ akwụkwọ niile ji emechi adịrị dị iche 10,000 maka ofu ebe ọwa 7,000 ịgbazia m onye chọrọ ịdọbe nna elu ochi ya bịa wee nọcha wee mee ihe kwesịrị ka o mee tụọ ụtụ ihe niile a na-atụ ịhụrụ na onye nso so ọ bụrụ na ọ na-aya enwe ike gọọmenti a na-ebugote moto ọ bụrụ na ọ free
esi akọtụ onye tụọ ya echikwe ndị mmadụ omume faya agbagbu onwe ya efu na Christmas time na ndị mmadụ ya eji n'ala Igbo a na-enwe aṅụrị maka ọkọta ụmụaka natago na aka ha prefer aka ha nata during this Christmas time so onye na-esi ka ntụ ilu unu daalụ bishọp unu na-ama nnọọ tupu ndị mmadụ nọ ya wee na-eweta ụmụ program sadị mma nnọọ site n'ugwu azụ ozu ome daalụ halo wanite onu kedu onye anyị na-anọ ị ga-akpọghachi anya ọzọ na ana m anụ olu na be gị hello ịchọ ikpe gbọtụnata telivishọn gị hello kedu onye anyị na-anọ mama ejima from mkpọ gaa n'iru ọ dị maka ya maka ụmụ ejima ngwa gaba n'iru ana m isi m na-ekwu maka emume Krismas emume Krismas bụkwa na ọmụmụ Jizọs ka anyị ga-echeta ka a mụrụ onye nzọpụta mana abịazi n'ụwa nkịta ndị mmadụ jizi emume Krismas wee na-emezi mpụ na aghụghọ na-akpazi anụ dị iche iche ejizi emume Krismas ịghakwu nwatakịrị nwa dị 20 years na 19 years na mmadụ n'ike ụwa na-akọ ọ na-alaiki ka ya n'itie ọp ka ya gbaa dị karịa ya bụrụ bata a na-asị na nwa na ọ na-agba mbọ na ọ na-eme nke na ọ na-eme nke mana ịma ka famili ụmụ agbọghọ kịta na-alaiki ka papa dị highest result ịghakwu onye na-enweghị ike nwa ka na-azụ azụ na skuul ọ laiki ya ka ya n'itie ọp ife niile a na-akwanye mmadụ n'ajọ omume na-akwanye mmadụ n'iji ndụ rụrụ arụ mana amakwana Baịbụl ka nghọtasị na agbachakwa n'ọsọ na anyị azụ nwaanyị mana ndị mmadụ ada amata Disemba ada akwụkwọ n'ahụ ọ bụrụ na ime etinye ebusie Chineke emeligedere ihe na-eti emebi ada ọkazi ndị ebe anyị nwa bụ ndị nne nwaanyị amụọzi nne nwaanyị amụọzi ụmụ abụọ anyị kpechekwa na itinye ọnụ n'okwu a nke ọcha ọnụ n'okwu m na-ekwu n'abalị a ọ na-eche m n'alụ nke ukwuu wee sị ka mkpọ nri ka ntinye ọnụ ka ngwụkwa na ụmụnne m na Disemba adịla agwụ azụ onye na-agbalị ya disie ka ya agbapụ ya n'echi ebe ọbụla iji mee dị nke maneji mama ejima igotago akwa Krismas ụmụ ejima egoterekwa onye ya ji ego na-ego akwa ụmụ ejima kwa ọma nke na-abịa Disemba oge ha ka mabe ha ekebe akwa Disemba maka na mgbe ha nkịta ama ha pụtala ofu na Ebuka na mmụọ Ebuka gotere Ebuka akwa Krismas ọ batazi mmụọ ma ike na-ebe Krismas nke dị ihe ya agwụ ya eziokwu ọzụzụ ịkụnya mkpụrụ ịkụnya na ụmụ gị niile ka ya yi ịlapụ na nke ya aka ụmụ ejima dị 5 years kịta mana kwa amalife a na-akpọ Disemba ndị ike ọkọ amala dị chocolate of power na onwe so na dasi na adịrị esi dị ncha the most important thing ndị abụọ bụ on Sunday that's 25 ngwa akwala ya kwado na gịnị jee chọọ anyị jesie bata ọtụtụ ya bụrụ rice mmanụ ndị ka na-adị anyị ebe ya n'ọkụ n'ihe ya ewu afọ m kwuke n'iwe nlele ọrụ onye kọlọ mmanụ ka ndị ọ na-adịkasị anụ na ndị ọ na-atọpụ obodo n'ubi ọnya ka ntị ka mkpọ ka ngwa ụmụ nwaanyị ibe m si na Disemba adịla agwụ agwụ ọ dịla agwụ agwụ onye na-agbalị ọdị tie Chineke ya eme na ọgba na-etie ife aka mkpa n'ime ya bụ ndụ onye ọbụla dị ndụ oge nke ya dịla eme gị ọ dịla agwụ agwụ mana ndị Igbo anyị ebe ọ kachacha nwaanyị ka anyị bụ ndị Igbo ọ na-aka nwaanyị too much Disemba ntị anya n'ọrụ ike ka anyị itie up ihe mitila from January to November Disemba ihe mitiri ihu nne m nwaanyị ọgwụgwọkwa ka ọ na m n'ọnụ ka ndị ọzọ kpọkwa wee tinye ọnụ n'okwu daalụ ezigbo mmadụ daalụ rinna anyị ba ike na ụmụ ejima echetara m mgbe anyị pere mpe ekochala anyị akwa Krismas otu a na koi koi ọ na-atọ ya
anabụla otu anọkọta nje mega akpati je nyokwu ya ịnọkwa ije wepụta ya yirikwu ya anyị yichacha ya maka ihe a na-akwala anyị mgbe ahụ nke a na-akpọ gadas nkecha belt otu ọkwa ebe ibe m ga na-agwụọla njiri otu a mgbanye tọọchị rigoro n'alụ na-aga na rum mma eyikata akwa enwere m ike tupu mbọsị ekeresimesi nwere eyizugo m akwa m ahụ ugboro ịsaa nọgide ọ dị m ka ọ dịzikwa n'akpati ya ọ na-enyekwa aṅụrị ọ na-enye aṅụrị mana onye umi ya lụrụ ya ọ na-enye aṅụrị anyị na-eji ozi dị egwu ka anyị mara onye ọzọ n'ebe a hello onye ka anyị na-anọ Oluchi from Oko ọlụ ike kwan ịkwado ego Krismas ọkwa ịkwado ego ekeresimesi ọkwanụ maka emume ekeresimesi a ka m chọrọ itinye ọnụ na ya ijego Krismas shopping Oluchi kwuo eziokwu ihe gbasara emume ekeresimesi a achọrọ m ịkọwa otu o si adị m n'obi ma ndị mmadụ na-akpọ Jizọs na anyị na-eselebreti Jizọs mana ebe ajụjụ m gbadoro ọka m ji eche itinye ọnụ ụnụsi ka ihe kpatara na oge a ka nsogbu ji adakarị isi kpatara nsogbu ji adụkarị n'emume ekeresimesi bụ na pipu aghọtaghị egwu ememe ekeresimesi ọ bụrụ na Jizọs ka na-eselebreti first of all ịgba mbọ ịmata Jizọs anwa mana because pipu amatabeghị Jizọs anwa ekwensu eteke ụzọ Hello. Indeed, on this problem because this celebration, our spiritual celebration, it takes more of flesh. Hello. That is the reason why the perspective of people celebrating is to increase immorality, and to increase iniquity. All these things is not to the glory of devil, not to the glory of that Jesus again. So my advice to the youth is to admit their Lord Jesus as their personal Lord, and to become born again, and to receive Him, so that they'll be conscious of the life they are living. If the fear of God is in them, iniquity should be diminished because of this name, Jesus, that they are celebrating. That is my own concern. That all this preaching, you people that were in broadcast that are transferring message and information, passing message to the youth, they should help us so that the youth should have the mindset of celebrating the Lord Jesus. If Jesus they are celebrating, let them celebrate it with the spirit of Christ, which means they must become born again first, so that spirit will help them to live the life of God. Because after celebrating this thing, at the end, they will be cast away. Daalụ Oluchi ọ bụrụ na ịgbacha ekeresimesi enye ha nkọwa nyega Jizọs onye na-emerebe ọmụmụ ya kedu ihe ị ga-ekwu ọ dị gba anyị ga-adọbiri ya bụ ihe mmemme n'ebe a ka anyị wee nwee ike wee nweta echiche ndị mmadụ anyị gbara ajụjụ ihe a chere gbasara ekeresimesi anyị na-echeghata ekeresimesi ma nke ndị Igbo na-akpọ Krismas ka anyị si gụta n'akwụkwọ nsọ Baịbụl bụ na ọ mgbe eji echeta ọmụmụ onye nwe anyị bụ Jizọs Kraịst kama na ka nkọwalị gị ya n'anya ụmụazị mgbe anyị pempe na-eto bụ ife anyị ji gbaa malụ ekeresimesi ma Krismas bụ mgbe eji egola anyị efe ọfụ gola anyị akpụkpọ ụkwụ ọfụ anyị lụta mgbe anyị pempe abịa edula anyị jee afịa gola anyị shu so anyị bịa na-enwe olileanya na Krismas elugo na a ga-akwara anyị efe Krismas ihe ọ mere ine n'anya mmadụ nwere ike kwadatu ọfụma n'ụwa kịta na-agasị ya nke anyị izi efe Krismas gị ịma na-egosi na Christmas or Ekeresimesi was a special period in our lives as Christians. And but na ngwọta ọzọkwa bụ nọ mgbe eji show carry love and appreciation to families. Ndị ọcha ka ndị ọcha si eme nke fa abịa etinye Christmas tree n'ụlọ mụnye ọkụ onye nweta present ekechicha anya dobe ya n'okpuru Christmas tree apụtazi ụbọchị Boxing Day odo na ụfọdụ na-emepụkwa nke on Christmas Day. Boxing Day was those gifts not in boxes, just to show people that you love them, just to spread that love that Jesus Christ has taught us. Oge emume ekeresimesi ekwesịrị ịbụ sọsọ oge olili na ọṅụṅụ. O kwesịkwazị ka ọ bụrụ oge. Ọ bụrụ na o kwesịrị, emume ekeresimesi bụ emume ndị ụka. Ọ bụ emume ndị nke na-ekpere Chineke. Ọ bụ
emume eji echeta ọmụmụ nke onye nzọpụta anyị bụ Jizọs Kraịst. N'ihi ya, ihe ọ bụ emume eji eto Chineke, eji achọ eweta udo, eji eme ka obi aṅụrị dị ọbụnadị ndị ụwa na-esiri ike, eji elute ndị mmadụ, eji achọ ọganiru. Ọ bụrụ emume sọnsọ oriri na ọṅụṅụ, ọ bụ mgbe eji enwe ike nọkọlịa tụọ alụ maka agamniru, mgbe eji eneta ndị arụ adịrọ, mgbe eji eneta ndị ihe na-esiri ike, ndị nọ n'ụlọ nga, ndị afọ tụrụ ụlọcha ewere nke iji wee wejere ha isie iweta mmadụ ji erikọsịa. Ọ bụ emume mgbe eji egosi ịfụnanya, obi aṅụrị, ọhịa nche o kwesịrị ka ọ bụrụ. Ihe kpatara ọtụtụ ihe ji agala ọnụ na mmemme Krismas bụ na ọtụtụ ndị mmadụ na-adị ama aka, ha na-achọ ka egosi onwe ha. Ọ bụrụgodo onye adịghị eluju afọ, ọ gbaa mbọ ka ọ fụ na mmemme Krismas a na o na ọbụ ọsọsọ ya ka ụwa kara njọ, na ọbụla ọsọsọ ụdara na-amụta nwa na-apịwa ọnụ. Ya kpatara onye ọbụla na-agbazi na-eje n'ahịa, ụfọdụ ya eje ebiri ego, gbaziri ego ka ha were dị ka ibe ha. Mgbe onye ọbụla na-ekwojuzi n'ahịa, ọ gị na-eme ihe abịazili ego n'ahịa, mgbe ndị na-ele ihe nere anya fụ na ndị mmadụ na-enute, onye si n'ugwu isi na ndịda na-enute ibu igo ofu ihe ka e were gosi na-esokwa n'ihe na-eme. Ọ gịnị ga-eme? Ihe na-eri abịa, ego na-etinye na ya abịa rie. Krismas bụ the day amụtala onye nwe anyị bụ Jizọs Kraịst, ọkpara Chineke. Ide mmadụ kwesịrị n'ọrụ nwayọọ na-eche iko, na-asị kedu ka nsi eje ịga nsi anya n'ụwa nke a mpụtara. Ụwa space in order too short to be a little. Na-ajụ n'onwe ajụ, ọ bụrụ time mmadụ ya nọrọ na-asị na-eme ife siri ike, na-asị na ya nwekwa ndị anyị abụrụ ọ dị anyị anya nọrọ na-eche eko ndụ anyị, ma anya na-ebikwa Christ-like. What happened at Antioch in Pisidia when people were behaving like Christ? Wa na-eme ka akwara Chineke, ewesị na ndị a bụ ndị otu Chineke, ka anyị na-eme ka ndị otu Chineke. N'uche nke m, ihe ekeresimesi pụtara bụ oge eji echeta ọmụmụ Jesu Kristi. N'oge a, ekwesịrị ka onye ọbụla nwee ntụgharị uche wee mara otu o esi dozie ndụ ya wee nabatakwa Jesu Kristi. Oge a kwesịrị ịbụ oge anyị kwesịrị ji wee tụgharị uche anyị niile wee mara ebe anyị si edufie. Ọ dị mma ifugo ka anyị si wee weta echiche ndị mmadụ n'ihe gbasara ekeresimesi. Ama m ihe gị onwe gị chere maka ekeresimesi, mana ka m chetakwa na onye ọbịa nọ n'ebe a nụnwa Odoziakụ Ọbịanuju Ifedeba. O nwere abụ dịgasị iche iche a na maka ị na-aga oge ekeresimesi, dịka nzukọ na-amalite, o nwere ikuku na-eku na ya, ị na-aga ebe niile, mana redio ebe ọbụla o nwere chegodi abụ ị ga na-anụ ka a na-abụ. Amara mgbe nwere otu n'ime abụ ahụ ịmala ị nwere ike iji onu ọma gị a wee bụọrọ anyị ka anyị wee na-akpọlite ọnọdụ n'ekeresimesi a. Ka m bụ ọnụ nke a. Ọ dị mma. Ṅụrịba ọnụ, ka anyị ṅụrịba ọnụ, ṅụrịba ọnụ na Kristi dị nwenụ m eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịawo. Ṅụrịba ọnụ, ka anyị ṅụrịba ọnụ, ṅụrịba ọnụ na Kristi dị nwenụ m eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịawo. Daalụ Odoziakụ Ifedeba. Ṅụrịba ọnụ na Kristi amụrụ ọfụ, Jizọs Kraịst amụrụ ọfụ, onye nzọpụta ụwa niile, ọ bịawo ịzọpụta mmadụ. Mana ka m bịa n'ebe ị nọ n'ime nkeji ole na ole, kedu ka isi akwado gị nwa na onwe gị, kedu ka isi akwado ekeresimesi ma n'afọ ndị gara aga ma n'ime afọ a, kedu ka isi akwado? Ka esi akwado ekeresimesi, ebe m si akwadokwanụ nke na-abụkarị ihe mmụọ. Otu si akwadokere ekeresimesi na-abụ
ịfụ na onye nọ n'akụkụ m ndị onwere ka ọra ọ bụrụ na ekwukịta na onwe ndị ya ejenetecha n'ime oge ọ bụrụ na m enweka mana ka ọ dị na nje metụcha ha aka n'iru ka ha mụọ amụ ka ha soro m mụọ maka na ọ bụrụ na m richara onwere mmadụ one ma one maọbụ ndị nga maọbụ ụmụaka enwe nne enwe nna maọbụ ndị ọlụsị dị iche iche na onwero ndị nji efụ ma emetụrụ ha si ha nekwanụnụ nke a wee tụjuo akpịrị ọ dị m ka ekeresimesi m ozuru oke mana n'agbanyeghịkwa n'ime ezinụlọ m aga m emekwa ka umera mụ na di m anyị ga-emetụkwara ụmụaka anyị ka akara anyị mekwa ka ezinụlọ anyị dị mma ma ndị ọgọ ma ikwu na ibe ka ọra na anyị esi onye ọbụla aṅụọ dịka onye kwuru ekwu onye kpọọ na igwe si wee kwụsị na ekeresimesi ada agwụ agwụ ebe anyị medebe anyị ahapụkwa ya ekeresimesi nke ọzọ na-abịakwa anyị ebidokwa ebe ahụ maka na ịgba ha nke afọ ma nke afọ ọzọ ya ka mma ịdị na ndụ wee gbaa maka gidigidi gwodogwodo niile na ọ bụrụ na mmadụ gbakọta ya tibelo ọ ya ezikwa na wee gbazie nke arụ ọzọ mana ka njikwa gị Ujifedeba oge ụfọdụ agbacha na krismas bido n'ụba akụkọ ọjọọ gbasara ọtụtụ ụmụ agbọghọ asị na onye nke a elodogo 50 galọn na onye nke a elijugo afọ na onye nke emego nke ọzọ kedu ihe kpataziri ụdị ihe ji adapụtakarị n'ime oge a maka na oke ọchịchọ ọ bụ na ụmụ okorobịa oke ọchịchọ ka ọ bụ na agụ ori warawara ibi ndụ ọjọọ ọ bụ na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ghọtara ihe ahụ a na-ekwu bụ na krismas bụ icheta ọmụmụ onye nzọpụta anyị mara n'oge ndị na-eso Jizọs Kraịst ji atụle ka ha si ebi ndụ ụfọdụ na-abụ mgbe ha ji eji akwa akwamiko ịma ndị a ha gochaa moto abatacha ụgbọala buru ego bata fọnyecha ya n'akpa ịmago ọkwa kenicha ha n'azụ ike ndị si esi bata ma ndị febata efebata ma ndị ka ga-efepụ efepụ ụmụ agbọghọbịa na-eso ha aṅụọ mmanya ebe a eme nka ha echefuzie na agụcha ọsọ agbacha ọsọ agụọ mmanya nwoke mechazie ọnụ ọzọzọ ị ga-afọ bụ ịmago ihe na-esi anụ mgbe ahụ onye a na-asị ọ bụkwa na m maara efughị ya ike akpọ onye nke ọsị na ọ bụrụ ya akpọ onye nke ọsị na ọ bụrụ ya ọzọghị na ọma ihe ya na-ekwu edebatakwa ose ofu onye anụnwa hello biko ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị gbọtịnata maka na ọnụ anyị naghị ana-ada na be gị ịbata na be gị na-ekwu okwu mana efere anyị ma na anyị ga-adọbiri ka anyị wee nwee ike na-anụ ihe ndị ọzọ na-ekwu ọ dị mma Odoziakụ Ujifedeba kedu ndụmọdụ ikpeazụ ị na-enye ọkachasị ụmụ nwaanyị ibe anyị ị ga-afụ nwaanyị ọdọdọ die na-akwa si ya na inye m tee ego ha ọkwa mma onye nke a nwagoro ụdị akwa nke a jee ka efe ihe ogoro ndị bie o nwere nke igolu m ọdọdọ die na-akwa si ya na ọya kwapụta ata monyere ego kedu ndụmọdụ ị na-atụpụrụ ụmụ nwaanyị ibe anyị ndị na-eme ihe dị otu a gbasara ekeresimesi kedu ndụmọdụ gị nye ọbụna ụmụ agbọghọbịa ma ụmụ ikorobịa gbasara ekeresimesi a ụmụ nwaanyị ibe m dị oriakụ biko ndụmọdụ m na-enye ọnụ o nwere onye zuru oke ka anyị rapụnụ tigbuo ụzọ gbuo ka anyị wee kenenụ nwayọ ka di anyị wee tọọla anyị ka ọ rapụ ịbụ ịdọgbusi di anyị maọbụ ịdọgbusi ụmụ anyị ka agba ekeresimesi gbaa ekeresimesi di anyị nwụnarị anyị ụmụ anyị nwụnarị anyị kedu nke ka ala anyị ma ka anyị wee kenenụ nwayọ otu onye ọbụla nwere ya were ya wee gbaa ekeresimesi a ka akara nwaanyị atụkwasị kene ya di ya oke ọbụla di ya nyere anyị ka anyị jiri ya wee mekọnata ekeresimesi ada agwụ agwụ ọ bụ na oriro nne na afọ nke ọzọ ọ ga-amakarịkwana ihe ka mkpa bụ Ndubuisi ụmụ ntorobịa ụmụ anyị kụnụ bụ maka na nwa mmadụ na-ana n'iyi nne ọbụla ọ na-ewute ya wee kenenụ nwayọ ka unu wee tọrọ ka nenụnụ ka anyị ra ka unu wee bịarutekwana na eji anyị nọ wee gafekwana anyị wee nụ nwayọ na chinchisi ụmụ ya wee nwayọ na ihe dị ọkụ ya emechaa jụọ oyi tinye na onwe unu na Jizọs Kraịst nabata na onye nzọpụta anyị wee nụ nwayọ ka ekeresimesi nke afọ a ka ọ bụrụ mgbe unu ga-eji wee gaa n'ime obodo dị iche iche kpaa udo kpaa ịfụnanya maka ọkwa unu bụ olileanya anyị nwere n'ọdịnihu daalụ rinne n'ebe a ka anyị na-achịkọta ya bụ ihe mmemme Izu Nwanne nke taa jiri nwayọ na ọ bụrụ na ị gbaghị ekeresimesi nke ọma n'ime afọ ọzọ na-abịa ihe mmemme ọtụtụ ihe mmemme ka na-abịa n'iru ị ga-eme wee nwee obi aṅụrị ya mere were na nwayọ ka ofere ọrụ arọ wee zuoro anyị nne ọgbagidegị na oke akpa na ayị jiri nwayọ
ọ bụrụ na ị nwee onye ahụ nọ n'akụkụ gị enweghị nyetu ya ị na-enwe aṅụrị ọ na-enwekwa nke na ọ bụrụ na ọsọ be gị ewu a na-ebe kpaa akpa mana onye agbata obi gị ma ọfụrụ azụ friji ọfụrụ ọnwụcha anya wee si ihe ọfụrụ vaịvaị oghe usoro mee mkpọtụ anya yabasị na ihe ị nọrọ na-enwe aṅụrị sọsọ gị ị na-aṅụ aṅụ na-agba agba na-akụ akụ sọsọ gị ọ dịrọkwa mma inwe ga nyetụcha ndị ọzọ ka onye ọ na wee soro nwa aṅụrị na ọmụ onye nzọpụta anyị bụ Jizọs Kraịst na oge a bụ oge aṅụrị ka o kwesịrị ịbụ na ọ bụghị oge ịkwa akwa maọbụ iruju maọbụ ime ihe ọjọọ ka anyị niile sọpụrụ eze amụrụ ọhụụ bụ Jizọs Kraịst site na akparamagwa anyị n'usoro obibi ndụ anyị ka o wedịrị anyị niile na mma. Cheta na m gwara gị na ihe mmemme Izu Nwanne chọrọ ndị nkwado. Ihe mmemme a ga-abịa nwekwa emume ekeresimesi anyị kwu maka ya tata ga-abịa nwekwara gị ụbọchị Tuzdee ọzọ ma o were nkeji 15 gafete elekere 12 nke etiti ụbọchị. Mee mma sonyekwara anyị ka iwere na-enwe nke ma cheta ọ ga-abịara gị agbara ọfụ ya ụbọchị Fraịde ọzọ ma ọkụ elekere 5 nke uruchi. Odoziakụ Ujifedeba kene ndị gere anyị ntị. Ndị be anyị daalụ maka isonyere anyị. Biko bụrụ onye nche nwanne gị n'oge emume ekeresimesi a. Daalụ, abụ m Ifeọma Akife na-asị gị daalụ maka isonyere anyị n'aha ndị nyere aka wee hazie ihe mmemme a. Daalụ n'ebe ọ dị ukwuu ka ọ dị.